All in what this video and the name a lover and follower of Okwuluora Ndigbo, I want you to share this video because this message I'm directing it to Okwuluora Ndigbo. Okwuluora Ndigbo a material Ndigbo jemono. Go. Okwuluora is one of the people I'm an Igbo na practice if I na humanity, the real humanity. Or humanity in Ghana, no. Go. How they preach, they promote peace na Igbo. Their track record has shown this over the years. Oblokwanda na cause carry trouble. Ne deba ha na ha wonka na ha wonka. Oblokwanda aima na ha so na ndị na spark hate among ndị Igbo. Okwuluora Ndigbo is one of a kind. He is a treasure to Ndigbo. So based on this, Okwuluora Ndigbo ka anyị negalo nwanne anyị nwanyị ọkarịsịa nwanyị Ogechi Okeke Njaka agwagogu n'okwuru okwu out of anger. Ewatago n'okwuchala okwu ahụ wee bịa shọpụta na as usual as onye udo ewu that na try kwa ka ifu na enwere udo. Ewatago so ana m agwa gị mmụnwa wezugo TV, ezugo Global TV, ezigbo nwanne nwoke ogo nwoke, ana m asị gị ka ibutuo si wole ife niile belu n'abalị na anwụ belu n'abalị. Si hapụ maka ndị mischief makers, ndị sịrị na ha achọrọ udo, ndị sịrị na ha achọrọ ọganiru ndị Igbo, mana material nọ na Facebook ha ya ada like iji eme okwu uwo nke ya bring about this unity among Igbos. Oge ọ na ha chọrọ ka a na-anụ ka a na-agba. Their only anger is when their preferred team is not winning. Then you will see them pretending to be neutral. But the moment odo hakayasi na half go material, ha nwere ike iji we make the opposite team. Ka odo ka ha na agayerizi agayeri. You will see them, they will jump out from every angle. Are you people not ashamed? On ifele mehonu once again. Agwa munu no nwe ka esi ewolu mmadu. Ogechi nwere ike, she may not be your preferred kind of human being, but always something Ogechi nwelu some of you nweho. What is that? The moment omelu something, ofuna ifa ahụ omelu, no matter her, or they waste the time and they apologize. She apologized to the person immediately. She did it severally. We saw it. She has done it again by not wasting time to send an apology video to Okwuluora Ndigbo. Now, ngumwa ya wifwebe ayesi we udo ena agbagale uneshi awakwana afromo nke sere na n'ọdụ nutra afro nya ebe odelu Okwuluora don collect gono abagomo no ebe osokwa oguzo ezugo knows you. By your fruit we shall know you. We know people who are completely neutral in all these things and many wow ime nke du njọ they caution you, ime nke du mma hate you. And the why cautioning people, they don't care to know the divide they belong to. But I am do to no yawo provided no side there came on if all na hamelu the right to you. But the moment the other camp will even melu a puta is either a puta in form of an advisor, or a puta in form of a critic, or a puta in form of whoever actually pretend. I call people like you pretenders, and all they made the worst. You want to make video with Okwuluora Ndigbo, or you make video with this one? The way you people shared that outburst of Oge, I want you to share that apology video or send it to Okwuluora, so that every share nkeri ko Okwuluora we nweta message who will say, hey, no ga ukwonu ajo mmadu, no ga hezbo mmadu. Share kwa apology video Ogechi and this one neme. Ko Okwuluora fukwa we say
Hey, okay. Ebo no say not sorry. Okay. It's okay. Let everything slide. Man, iye me. Come here, we do that first video. Because you know what you want to achieve. Abopona no mono. Onye chiza apa. Nyaza apa. Onye chiza kolo. Nyaza kolo. Karịa mmadụ ịza akpa kolo. Ịghọtara? Kiti niile unu na-agba. O nwere ebe ịmalụkwa etu ahụ. Ogechi si anọkata rịpụta. Say okay, no, sorry. She did it to onye. I am a mother. There was even an incident where she even cried. Or shed the tears. I think it is, if it is not once, it is twice. That is to show you that now the person, no matter who the mother in a wool or no young will be mother, no young can with that woman's sympathy in ye. But on going to so hardened, if in a chow soon will be a book, keep what you Ogechi. If in a chow soon will be a mepe, keep what ye Ogechi, kini ye, I illusion ye. Where you say, oh, will not show Ogechi a short at for her. Waiting you begin. Or ye may ne ya bacha na nine do no bone. Or ye may no go uzi or kaka. When you quiet know that the same thing you are chasing her to bury her, it is the same thing you are doing. You have done it repeatedly, you have done it countlessly. Okwuluora Ndigbo, my brother. I know you have a good heart. I know you will not take it to heart. I know you have thrown it away. Just formality. It's just formalities because I know you. Okwuluora Ndigbo so na nde choro Igbo no kosi onu. And o na eme na egosi ya na omume. Ohonda na ekwu no onu ade eme. When we see people like Okwuluora, we respect him because Okwuluora is Ndigbo. Ndigbo is Okwuluora. Some of you are pretending to be symbol of Igbo unity, but you are evidence of division among the Ndigbo. Jedu onwe godo. Jedu onwe godo. Do onwe godo. Do onwe godo. Do onwe godo. Riado. Do onwe. Okwuluora Ndigbo nwanne m daalụ hinne ama na nke a na-ekwu ugo wee wuzie na m na-ekwu okwu nwanne wu nwaanyị agwago okwu and ama nne ya aghọta ife okwuru hapụzie maka ndị chọrọ iji that video wee cash cruise ọdago ifere ya ade unu steady ifele ya ade unu steady agwara m go that you may see Ogechi as a bad person, but there are a lot of things you need to learn from that woman. There are a lot of things you need to learn from that woman. You need to learn how to be constant. You need to know how to be you need to learn how to be courageous from that woman. You need to learn how to. Okay. You need to learn how to have woman feeling. Ogechi can most of you when obi mado. Or can most of you when human sympathy. For the woman who be animal hidden in beautiful faces, handsome faces, but who be normality. You need to go and build the kind of fan base Ogechi Nwelu. If you take it, you will build the kind of fan base that lady Nwelu. All these things we even accuse you. And then motor balo have this hatred. Your hatred cannot take anybody back. Afubo monya se na si akpori emeri oga honiru. Afubo nya. So why you waste as instead of you hating mother? Why can't you advise that person to live better? Why don't you live better so that that person will learn how to do it better? Looking at your life. Manonya anekwa anya owuru na ife ahu ị na-eme ka ọ na-eme iwe na agwa kwụsị nke ọ na-eme ọ na-efe ọ na-agha abage
ahụ ga-aba gị Okwuluora nwanne m butuo hapụ ndị okomoko ama na ha issue as apology video ga because they don't want you to see it, but ama na ifuge and ama na nke ahụ na ịgafuge in your own nation the way we know you. I think I will leave it here. Ka anyị na-eje n'ubi ka ọ ga na-aga. I still remain Ezugo. Daalụ na